biko ụmụnne m asị m ka njọ unu obere ajụjụ kedu ibe kpata na etito tolu mmadụ na-agba ya unu ọlọ n'ugwu isi ọwụwa onye ọzọ ya ka unu na-aṅụla ọgwụ mana ana m agwakwa unu na ọnụ mmadụ ya bụrụ ọnụ Chukwu wee sị ka njọ unu mụ na ya eni na ndụ una yeni na ndụ unu pele mpe bekebe ụmụnne m ageni na ndụ ageni na ndụ na bụ ya ka mụ na jụ ụmụ ụwa nụ ageni na ndụ ageni na ndụ ụmụnne m ageni na ndụ kedu iwu unu dị achụlụ m ogbugbu ọgbazi ego m ka mma anyị ya n'elu ụwa o nwere onye anyị ji nke ya ka njụwa unu onye ọdụ mmalụ nke ya ka mmalụ nke m ageni na ndụ ụmụ obodo anyị ụmụaka soro ibe na-egwo m iwo unu ma ibe na-egwo m ibe a na-enweli ndị asịrị gbakọtebe alalụ n'ala na abajele ịkwụba asịrị n'ọka na nwazị ụka nwoke na nwụrụgonu mana bụ gịnị ka mmelụ unu ihe lotele m ibe gara aga na 2012 ka anyị mesịrị lọnchị o weluo nụ n'abalị ka m wugharụ ka m zuo ike na nsi ọlụ nata egbula egbe bịa egbula egbe wee bịa ka gbagbuo nwazị ụka na nkịtị na mana chi m nọjụla jụọ mgbe ọba gbanarịba ọkụ osime ọkwanye ka ọ luteli na 2015 ndị asịrị wee bidogheri mama ejecha egwu na-egbu ukwu natazi aka nsuo ike wenu nwazị ụka wee bebe ọ bụ onye na-abọ ọbụlụ malaika n'ume okpu anọ m n'ụla ọkpọ nke izizi na mazara ọgbọgbuo m nke ịbụọ mana o mesịrị kpọgharị ọzọ mbuli igwe wee za ọkpọ m nwazị ụka nzi ya ọkpọgharị m ajọ nwa nzi ya ọ kpọziri m nze ilo dị n'ụlọ ọmala amali maọbụ kwa m na-aza ịma na nzali ya mamalaika bụ gịnị na-emezi ọ gwara m na ndị asịrị na ba kpọlụ ya na ba si na nwụla tibe okokoko ọ bụ ele ka nsi jene n'ụwa m ịgba azazili m malaika ịmala ọzọ emene ọzegula na saụtụ ọzegula kpọm na fonu otiwe kpọma na ndị logo si na-enwurugo ozigbo nzachala ọzọ asị ga nwanne m ụmụzụ ọcha ka o si eje ọkpọm nwazị ụka nzi ya ọkpọgharị m ilo dị n'ụlọ nzagharị ọkpọm nwazị ụka nakwa eze azali m asị ga nwanne m wee jụọ ọnya inugo na m nwụrụ anwụ ọsị m mana ọ ga-abụ ogologo ndụ narị isi ike ọ bụ ya ka nzasịla asị ga ka nzuo ike fonu nwazị ụka wee kụgharịkwata ọ bụ gịnị na-abịa ibe asịrị gbakọta jezie lalụ na anado mbụ ite n'ifanụ onye nene iru ya ọbụla ike m mmazili n'Ọnịcha do gọvanọ ndị egwu ọkpọba nwazị ụka ka ọ mala ịma ma nọzikwa ndụ agwali m ike m material nwanne m na nwazị ụka nọ kampe o wee jụba nwazị ụka anyị eni na ndụ n'obibi ike m jụrụ m udo na nye bibe ka nna jụzi
ka mụ mala malio mụ na gị enyi na ndụ ụmụnne m anyị enyi na ndụ ndị asịlụ unu ga-enyi na ndụ onye etiele m na Facebook ọ bụ gịnị ka m melụ gị kedu ibe iji weli foto Nwazụka wejezie tie na Facebook ịgbazi aba na mụla aṅụ maka gịnị unu ejego na be dibịa unulu ebe ahụ ọ bụ na m nwere ike ka ike unu jelibe Chukwu ka unu wele unu nuwo mụ na chi m dị na mma unu ejego na polisi ma SARS na mụ na ndị polisi na-adịkwu na mma ọ bụ unu ejego luje nwere iwu n'oge ma Nwazụka cha maka na onye chi nọnyere ime n'ụwa nwere ibe ga-eme ya kolikoli ejiri ibe eji gwọlụ kpalakwukwu egwọlụ ejiri m ọkasị akọ mmụọ cha nwanne m na-eliru udeneri nne n'ụwa a ga-eni na ndụ ọgbanye ka nnọkọtalibe m ụlọ wee kọọ m n'anya wee si ka m fụta ezi ka m male ozugbo njem fụtara ezi ma na-ene m ka na-ene ghost ụfọdụ wụkwụlụ m gbaba ọsọ ụfọdụ jeligbo yite aja ka awụọ Nwazụka na-arụ ka amale ma ọ bụ eziokwu amụ jụrụ m iruo maka gịnị na onye chi mele eze bụ eze ya ka njezeledo si na ọ bụ Nwazụka nwe igwe na-agụ nke na-atụtụ bọtụlụ na abele ịka na-eme mgbalụ na ọ bụ nya nwụrụ anwụo nke nọchike bụ ọgaba aka abalị ngaji ya ụra isi agụ na mgbalụ ọ bakwuolu mmi ya aka na nne ya ga-agụ na mgbalụ n'ọbụ ya nwụrụ anwụ Nwazụka igwe na-agụ ndị lo Nwazụka wee bunye egede palasịlị baghalịba baje weli foto m tie na Facebook ka ọ bụrụ na m anwụrụgo ya ka nsịlị ka njụọ ndị ilo m o nwere ibe mmeli ọkwa akala ka chinyere m n'elu ụwa ọ bụrụ na unu gbuo m ụna ya eti m egwu m ọ bụ ya ka mụ na-ajụkwana unu tigodo egwu m ụna ya gba ka m si agba ije ụwa m unu achọlụ ka unu gbuo m ka unu dụlụ nwunye m pụcharịla ya ka mụ na-ajụzi unu ụmụnne m ha ya eni na ndụ ọ kwesịrị ị ga-eni na ndụ kedu ibe Nwazụka melụ gị iji si na ma nwụrụ gọnụ enyi Nwadịkasị Igbo na Nwadịkasị Igbo a na-ahụrụ akwa ọsọ ka m gwa unu n'ezie n'ime Morocco nwa Nwadịka na 1998 ka unu kụlasịrị unu si na Morocco anwụrụgo n'ụwa olugheri 2014 akụghara asịrị si na Morocco anwụrụgo mana udo dị n'ụwa oluzie 2015 ụgbaba selese na ama nwụrụgo n'ụwa na nke na-ewutezi mụrụ nne jezie bie posta wee mmadụ na Facebook unu na ihe Nwazụka ka ọ na mana aka m dị ọcha mmiri na-amapụ m arụ ka ọ na-asa ya n'ụwa na mmiri mmalụ ga-asawonu ya ruo mana onye na-echele m ọnwụ n'ụwa nwanne m ọnwụ ga-akpọ gị ruo onye
na-echele m ndụ n'elu ụwa nwanne m ndụ ka ị ga-enweta ụmụnne m anyị eni na ndụ ihe ogo aga eni na ndụ anyị eni na ndụ